ịpụta n'ụtụtụ iweta mmiri were kwọọ aka gị abụọ, kwọpụ aka ụchụ, kwọọ ihu gị. Ị nwere ike ịchọrọ gị mesa mmiri n'ọkpa gị, if you like you can touch water on your legs. Ịchọrọ gị mesa mmiri na your legs if you like. You wash your 2 hands, wash your face, then you keep it aside. Ihe ekwe eme ya maka ịdị ọcha, because mgbe ọbụla ị chọrọ ịga n'ihu mmụọ, ị ga-eme sure na ịwụ onye dị ọcha. Imecha ihe isi aka gị. Taa m chọrọ ime nkụzi ihe gbasara nzu. Ihe a bụ nzu nwoke, ihe a bụ nzu nwaanyị. Ha niile wụkwa the same nzu. Nzu bụ nzu ka weda ka wa akara aka. Oke, ọ bụrụ na town, dịka onye nọ na town na ị chọrọ iji nzu ekpe ekpere, e nwere ike zụrụ nzu na Nigeria dịka na large. Nke a kwesịrị ịdị full. You check ya, ọ kwesịrị ịdị full size. Iweta nzu ugbu a, ijide ụta, iwere mbọ aka gị. Ma chetakwa, tupu gị emesawa nzu dị ka mmadụ iti onwe ya na nsogbu. Ọ bụrụ na aka gị adịghị ọcha makwa na obi gị adịghị ọcha, ị kwesịghị imesa nzu, maka na imesa nzu were na-ekwu okwu, ihe chọrọ ime gị ọ na-abịa very fast. Mere ndị nna nna anyị ji sị, aka mara nzu anaghị ama nsi. Onye ọbụla na-eme nsi na onye na-eme nzu anaghị agakọta ofu ụzọ. Because egwupụtara nzu a wụ ihe dị ọcha, egwupụtara n'ala mgbe a na-egwu, ndị na-egwu ala gwupụtara ya. Ihe ọ na ị ga-ala site ebe a na-egwu ala, ịhụ ebe egwupụtara nzu, ị ga-ahụ na ọ gbara iche, ọ dịkwa white, kama na ndị na-ere ebe moduzie ya, mezie ya ọ dị smooth like this. So onye ọbụla aka mesara nzu anaghị emesa nsi, maka na nzu na nsi anaghị agakọta ofu ụzọ. Ihe m ji kwuo ya, nsi na-egbu mmadụ fast the same way nzu na-egbukwa mmadụ. Nzu na nsi is almost 2 different things. Mana aka mesara nsi anaghị emesa nzu. Mama ghọtara that statement. Aka na-emesa nsi anaghị emesa nzu. Na iwere nzu a, ọ bụrụ na ibi na tenant house ma ibi ebe ahụ nọ, iweta efere stainless is preferable. Ihe m ji weta efere stainless ahụ adịghị nso ihe nọ n'ime. So iweta efere a ugbu a dịka ibi na ụlọ tenant, iweta nzu a n'isi ụtụtụ, iwere ya kwubighị okwu, ụta ka ị ga-eji ya gị kpọkuo. Nke mbụ ị ga-asị Chukwu. Ị nwere ike ịkpọ ya Chukwu 7 times or Chukwu 4 times. Chukwu okike, gị towe Chineke. Chukwu, ndị nna nna anyị ha ji mara ya bụ chi nke ukwu. Chi so mmadụ bịa ụwa nwekwara ike ịza chi. Mana mmadụ mara na enwere chi nke ukwu, so onye ji akpọ ya Chukwu. Enweghị English name for Chukwu. Chukwu enweghị, ụfọdụ na-asọ God. Chukwu na God abụghị otu. Chukwu wụ Chukwu. Ịkpọkuo ya, ịpụta n'ụtụtụ isi Chukwu, ekele. Gị kelewa mmụọ niile dị iche iche, maka ihe wụ ọgọ mmụọ. Onye ọbụla gbatara nzu n'aka aghọọla ọgọ mmụọ. Ihe ma ị na-eji nzu ahụ agọ mmụọ. I were nzu a were kwubighị okwu, mee ka ịchọrọ na abaghị emefere nke hapụ imetọ ala ebe ahụ ị nọ. I were nzu a gị na-eme ya ịhụta m sị na-akụsị, gị na-akụpụ ya agha, gị na-asị n'aha Chukwu okike, onye ike niile si n'aka ebe, Chukwu pụrụ ime ihe niile, onye kere eluigwe keela ụwa, na chi ụtụtụ asaala, chi ụtụtụ abụọla. Gị kpọọ aha ụbọchị ahụ. Ọ gwara that day, taa wụ Nkwọ. Gị sị Chukwu, taa ụbọchị Nkwọ, anyị ekelela gị. Ka Nkwọ kwọtara m ihe ọma, kwụpụrụ m ihe ọjọọ. Ka Nkwọ kwụpụrụ m ihe isi ike, kwụpụrụ m ihe ihere, kwụpụrụ m ọnwa eru, kwụpụrụ m ihe ịba, kwụtara m ahụ isi ike. Ihe ọbụla ịma ị ga-arịọ mgbe anyị na-eme ka ekpọwa chi onye ụwa gị. Ọ bụrụ na ịkpọtuola chi gị, ma ịkpọtụbeghị chi gị, ị mara na ị ga-akpọtụ chi gị. Ọ bụrụ na ịkpọtuola chi gị, ihe ga na-asị bụ chi onye ụwa m, gị na ikenga gị, bịa ma nzu n'ụbọchị taa ụbọchị ka akpọ na taa ụbọchị Nkwọ. Chi onye ụwa m, gị na ikenga gị, bịa ma nzu.
ma nzu na aka mara nzu anaghị ama unyiri. Na taa dịka nna mara gị nzu, mee ka ihe ọma kpọọ m. Ị kpọchachi onye ụwa gị, ihe ọzọ ị ga-akpọ ndị ichie, ka esi ndị ichie ukwu na ndị ichie nta. Ndị ichie si n'ebe amụrụ nna gị, ndị ichie si ebe amụrụ nne gị, ndị ichie si ebe ndị ichie ebe obodo ahụ ị nọ. Ndị ichie nọ n'obodo ahụ, township ahụ ị nọ, o nwere ndị ichie n'ebe ahụ, na ha soro gị bịa ma nzu n'ụbọchị nke taa. Na nzu bụ ihe eji achọ mma, dadị gị na-achọ ha mma, ha nwachọkwa gị mma, mee ka ihe ọma kpọ gị. Ka ewe onye ka spirit gị ka ọ chakee n'isi ụtụtụ ahụ, ka ihe ọbụla ị na-eme ka ọ na-aga, gị na-eme ụta n'ime efere. Gị ekwu onye si ndị mmiri gị bịakwa bịa ma nzu, na ndị mmiri gị, nne mmiri gị na nwunye mmiri gị na mmụọ niile gị na-azụ bịa na mmiri na-abịakwa bịa ma nzu. Ikwucha ya, gị kpọkụ ndị otu gị si ndị otu gị ebe ọbụla ha nọ, ha bịasowere bịa ma nzu, na ha ma nzu na aka mara nzu anaghị ama unyiri. Na taa ị na-achọ ha mma, na sorokwa gị rie, soro gị rụọ, ka ihe ọbụla ị ga-eme ụbọchị ahụ ka ọ gaziere gị nke ọma. Na ha mee ka nwoke hụ gị n'anya, ka nwaanyị hụ gị n'anya, ka ndị mmadụ nye gị favọ, ka favọ si ebe dị anya na-eloketi gị. Ihe ọbụla wụ nrịanrịa, makwa ihe ọbụla wụ ihe isi ike, makwa ihe na-ebute anya mmiri ka ọ na-anya n'ebe ị nọ. Ikwucha ya, drọpụ gị were ezi edo si taa ị chọrọ ka o doro gị, ka o doro gị n'ukwu, ka o doro gị na ndịda, ka o doro gị na karị, ka o doro gị na kekpa. Ihe ọbụla wụ ihe bute anya mmiri na ma ihe iruju ka ọ hapụ ịdị n'ime ndụ gị. Na taa dịka ị na-eji ịta na-ekwu okwu, na ihe ọma ga-esi n'ebe dị anya na-eloketi gị. Imechaa ya, elekọta ya ọnụ, gị were ya tetụ n'ahụ gị, tetụ n'ụkwụ gị, tetụ n'ụkwụ gị, tee ya n'egedege ihu gị, your forehead, then gị tetụ ya n'aka gị. Otu esi eme ya. But ọ bụrụ na ị chọghị use this pattern, then gị mara na ị ga-agazi with nke powderize. You can see the powdered one, ọkwa the same thing with this. Then ị were ijide ya, gị na-eme like this. Gị na-ekwu ihe niile ị chọrọ ikwu, ihe ahụ ekwuru before ka ị ga na-ekwukwa na this one, starting from all of them. Onye nke ikwuchara nke ya, ịbịakwa another one kwuo na nke ya, ka ikwuchara ịbịa another one kwuo, ịbịa gị ekwuo. Kwuchazie gị ga-afụpụ ya. It's still the same thing. Biko onye bi na town, otu isi werekwa nzu were kwuo okwu ka ejikwa ọjị were kwuo okwu. Make sure na ịpụ ụzọ were nzu before gị were ọjị. Nke a bụ ọjị. Icheke ọjị agbara, ka anyị gụọ ya ọnụ. Ọjị agbara 5, 1, 2, 3, 4, 5. Na iwere ọjị, cheta mgbe ọbụla i mechara wit nzu, iwetezi ya ọjị a, ga-ewa ya ọjị ugbu a, ga-ewepụ ya n'efere taa. Ikpecha ejiri ya kwapụcha kwuchi okwu, ga-ewepụ ya n'efere taa. Asị m taa ka ihe ọma malite mewara m, ga-ewepụ ya. Ọdịyo taa, ihe ị ga-emezewu ịma ụfọdụ ya wụrụ ibi ebe compound ebe ị na-akwụ ụgwọ ụlọ. Ụfọdụ ndị landlord anaghị eji anya ahụ ụfọdụ ihe a na-eme. A ga-efeli n'ọgwụ ka ị na-agwọ. Ndị anya ha na-erughị ala, ha hụ ihe gbasara ọjị, ha filie n'ọgwụ. So but ọ bụrụ na landlord gị ma ebe ahụ nọ efili gị ihe ọjọọ ka ị na-eme, ịbịazi ikwucha nke mbụ, gị si chi onye ụwa gị taa ọjị, ga-etụpụ. Gị si ndị ichie taa n'ọjị, gị si ndị mmiri gị taa ọjị, ga-etụpụ. Gị si ezumezu gị, ndị otu gị na mmụọ niile gị na-azụ bịa ụwa, ndị na-etiri gị aka, takwa n'ọjị. Ya wụrụ 4. Ọ bụrụ na ọjị gbara 4 ma ọjị gbara 3, ọjị gbara 5, gị mee ụta. Ọkwa na ọjị gbara 4, gị mekwuta. Then nke last one ga-eta ya. Ihe a bụ Holy Communion. Ihe a Holy Communion ndị Igbo anyị na-eme. Then ọ bụrụ na iwetakwa mmanya ọkụ, ka mmanya ọkụ iwacha ọjị, tụpụrụ ndị mmụọ niile dị iche iche ịta. Then mmanya ọkụ a ga-awụzi the last thing ị ga-eme. Mana mmanya ọkụ, chetakwa, ọ bụghị ebe niile ka ị kwesịrị ịtasa mmanya ọkụ. Ụfọdụ ị nwere ike iyuzu mmiri dịkwa mma iji were eme. A na-akpọ ya pouring of libation. Then ụfọdụ anaghị ala ike ịṅụ mmanya, dị obere ka ị
ị ga-atasa ala ịtati obere, just small, just small. Gị were mmanya ọka jide n'aka ụta, gị jide n'aka were kwubikwa okwu. Ihe ndị a niile kwukwara na ọjị mana nzu mana edo, gị werekwa na mmanya ọkụ kwuo okwu. Gị sị taa ị chọkwara ka ha soro gị rie, soro gị ṅụọ. Ihe a bụ Holy Communion nke ndị omenala. Ndị chọọchị ha bịa n'ime Holy Communion, ha na-eyuzu bread and red wine to feast, their own sacrament, bread and wine. But na omenala Igbo, ihe ndị omenala Igbo ji eme their own Holy Communion bụ ọjị na mmanya. Ị mere mmemme ọbụla gara, a ga-enwetarịrị ọjị na mmanya. Mgbe ọbụla gị na ụmụ chọrọ irikọ nri, ọkwa ọjị na mmanya ọkụ, alcoholic drink. Ihe anyị ji eyuzu mmanya ọkụ sometimes, iyuzu mmiri anaghị akọ ọsịsọ n'ala, mmiri na-emetọ ala ebe ahụ dịcha somehow. So iyuzu mmanya, ikwuchi okwu ka esi taa ị na-atụpụ mmanya na taa bụ ụbọchị nkwọ bụ na nkwọ, n'eke bụ n'eke, n'orie bụ n'orie, n'afọ bụ n'afọ, ahịa na ụbọchị anọ. Gị werezi ụfọ nke takataka ụmụ ahụ nke na obere ahụ ka ịta ya n'ire, just to show that na nri ọma ka ị na-enye ha. A na-aṅụ mmanya, bet mmanya generally alcohol na-enweje effect na the vessel and your blood. Ya wụ omenala Igbo. Ị na-eme ya, gị na-eme ya every day gị bilite in a certain time of the morning, before gị kwusara mmadụ okwu. Ya wụ the first thing ị ga-eme before gị sị mmadụ good morning, before gị sị mmadụ how are you, before gị kelee mmadụ ma gị kwusara mmadụ okwu. Ime keshọn ịpụ ụzọ kelegoro ụmụ mmụọ gị, kelee ezumezu gị. Na ihe ndị a niile ga-eme ha kwudoro gị. Ị nwere mkpa gị kọsara ha, akọsakwalara mmadụ mkpa na ọha maka ị ga na-akọsara mkpa ma ihe isi ike ma ihe ọbụla na-eme gị. Ihe ndị a na-akụziri gị ugbu a bụ ihe ịgakwa na nke dibịa gị, hụkwa na dibịa gị bụ ụzọ mee ihe dị ụta. Ọkwa ka ekụziri gị gbasara omenala. Ya gazie. So ilecha vidio a tụsaa ya, na the end of the video ihe ga-asị wụ n'aha Chukwu na ndị mmiri na ndị nwe ala. Ikwucha ihe anyị ga-ekwu, summarize ya your prayer. N'aha Chukwu okike makwa n'aha Chukwu na ndị mmiri na ndị nwe ala. You summarize your prayer. Ị ga-ọrụ ụwa gị. Spiritual impurity edela, as long as ị mesara nzu edela pure for the day. But imechakwa nzu akakwala pịtọ onwe gị, maka na ụfọdụ na-eti aka ebe ha kwesịghị iti aka. All these things ga-eme nzu ahụ ga-enyewa gị nsogbu at the end of the day. So ya bụ nkụzi m kụziri nke taa. Ilecha vidio tụsara ya ndị ọzọ, tie aka na share button. Ya gazie.